Urugono. Ade plukwa mmadụ n'ọkụma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide ka o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị ụka erighị anyị from the back. Ndị uche eri anyị from the back. Fọdụsị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka abịa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala ama mmụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkuzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Anyị abịakwanụ n'oge awa nke eziokwu. Nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ why you should not commit suicide and why you must avoid it in Igbo spirituality. Ihe ọ pụtara bụ kedu ihe kpatara ị ga-eji wee wepụ aka n'isi ka iji aka gị gbuo onwe gị. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ an option. No matter whatever you are passing through in life, killing yourself is never an option. Onya ka eji beta ka anyị kọwalụ gị the implication in case because of anything you are not seeing the ambition. Mana before anyị gaba n'iru maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na social media. Afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Afa nji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, ọ bụrụ na ị gee ntị nke ọma, I can tell you for fact, you will learn something that will change your life for good. This is fact. Now, before I gaba n'iru na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa, ọ bụrụ na nkụzi ị na-anụ taa na ọ masịrị gị na ịjụkwara ịnụ nkụzi ọzọ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ị ga-afụ nkụzi a
anyị nwekwara over 1000 lectures na ya bụ YouTube channel. Ọ nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị. Nke a bụ ofu. Nke abụọ ị ga-ama bụ ọ bụrụ na ị na-awọchị anyị site n'Eziokwu TV, o nwee nkụzi ị nụrụ taa, ị chọkwara ka ịnụ nkụzi ọzọ, then ihe ị ga-eme bụ iluo ije na YouTube channel, ebe a ka ị ga-anụ ya. Ọ bụrụ na Nollywood movie English ka ịwọchị na Eziokwu TV, ị chọrọ ịwọchị ya ọzọ ma ọ bụ na ị chọrọ ishare ya mmadụ, jee na Ugochi tubelu movie productions ịwọchị ya. Ọ bụrụkwa nnọọ Igbo movie ka ịwọchị na Eziokwu TV, ị chọrọ ịwọchị ya movie ọzọ ma ọ bụ share ya ndị mmadụ, jee na Eziokwu TV Nollywood movies ịwọchị ya na YouTube. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa. Nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa gbara agba, mana bifo anyị gaa n'iru na ya, ọkwa ọzọ dị mkpa bifo anyị gaba n'iru bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba na-aga n'iru. Ndị niile sonyela anyị na aja nke ọnwa Ọktoba ga-enweta ihe onyonyo mmalite ya bụ aja nke ọnwa Ọktoba taa. Yes, aja abụ aja mbuli elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bulie ọtụtụ ndị mmadụ elu. Ị nwekwara ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Ihe ị nwere ike ime ka ị wee sonye na aja dịka onye ọfụ bụ forward ya 3 prayer requests, then make donation token to the account number. Ịchachi m na WhatsApp agwazie gị other details I need from you in order to book you. Anyị anaghị show testimony na social media maka ọ dị unnecessary, mana I can tell you na ndị mmadụ esigo na aja wee pụta ihe. Ike dị na aja a na-achụ n'igwe. Yes, what you don't know is only a mystery to you and not to all. Yes, ọ bụrụ na ị chọrọ isonye na ya, ịchachi m na WhatsApp, forward ya details, anyị gwazie gị ihe ndị ọzọ ị na-edere ịma ka ị wee sonye na ya. Ị nwere ike isonye ebe ọ bụla ị nọ n'elu ụwa dum. WhatsApp nọmba ị ga-eji wee nwee ike isonye na aja bụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ka bụ ihe ị kwesịrị ịma maka ya bụ aja a na-achụ n'igwe. Ihe anyị na-eme bụ na anyị na-epulesi ya 3 prayer request n'ọta, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ọbụla ganye n'ọnwa Ọktoba. Yes, ọhịa anyị ga-eme ụbọchị anyị ga-emechizie, anyị jee na mmiri jee chụọ aja, chụọ ọrụ mesara aka na mmiri, gbagota n'elu ala n'ọta, chụzie aja dị iche iche, chụkwazie aja ebu n'afọ mmadụ dum sonye na ya bụ aja. Den nke a gaa ka anyị banyezie na nkụzi anyị ji bịa. Dịka anyị si kọwaa mmadụ iji aka wee wepụ ndụ ya. Nke mbụgodo ihe ị ga-ama bụ na ọ bụ alụ n'ala Igbo, maka ụfọdụ n'ime ụnụ na-achọ ịma ihe bụ alụ. Mmadụ iji aka akwụ ụdọ, ihe ndị Igbo na-akpọ ịkwụ ụdọ, bụ ofu n'ime alụ, ihe ndị bụ alụ n'ala Igbo. Ndụ, o nwere ihe karịrị ndụ, and no human being on earth can create life. You are not the giver of life, but God Almighty, the creator of the whole universe, He is the giver of life. And since giving life is beyond you, you cannot create. Onya ka eji akpọ ya Chukwu onye okike, maka na ike niile eji eke ihe niile dị ya n'aka. Therefore, no human being is permitted to destroy what you cannot create. God is the giver of your life. Therefore, you are not permitted to destroy that life which you cannot create. So, whenever you go against that natural laws, yes, then you'll be penalized severely for doing so. No human being is alive, is permitted to destroy life for whatever reasons. On one reason ọ bụla ị ga-eji wee justify ya why you should take your life. Maka na ndụ abụrụ gị nwa nwunye,
ndụ abụrụ ọgụnwa nwee, yes, is your life. Ọgụnwa dị ndụ, mana ọ bụrụ ọgụnwa bụ the also owner of that life. And there are so many reasons why you are here on earth. On a matter that you are born, na family amorogi, so many things are involved. Even the prayers and the longings of your relatives. So ni here attract why you were allowed to be born in that family. For that reason, enwelu ndị ọ bụ ebere ha kpere ka the forces of nature si wee grant ya gị ka ị bịa na ya family bụrụ onye amụrụ na ya family. So life is not you alone. You are not living this life only for yourself. Any human being on earth, our life existence remain as 4 equal parts. Onyawa batalo na your existence here on earth, but you are supposed to be offering gratitude to God Almighty. To God Almighty. Communication of you and God Almighty should be superb. Should be very strong. Because He is the giver of life. It's true that you may not hear those of these words and direction directly from God. But you are hearing those words from His subjects, from Esmesu, from Umumwadi teacher, from Ndaborolo. Yes. So when you hear their voice, they are the representative of the Most High. They are the caretakers. So for that reason, the prophet of God. So don't be waiting for direct. Permission. It withstand the voice of God or an entity of power. So here na chekowala ge bo na ndụ ịdị n'ụwa, every human spirit here on earth, ije gị nwere ebe ije gị n'ụwa si wee metụta mmụọ, metụta the throne of grace. Then nwee ka ije gị n'ụwa si metụta mmadụ. Ọnya batara na ihe ọbụla ị na-eme n'ụwa, ọ bụrụ na efuru Chineke n'anya, ị ga-afụkwasị mmadụ Chukwu kere eke n'anya. On one of you claim to love God without loving your fellow human. Or not possible. Oh, but the 10 commandments. You know what He does? What God does is that no from Nanya, He debut you. So if you love God, He keep His commandments. Oh, but that 10 commandments given to man. The first commandment, the second commandment, and the third commandment has to do with divinity, with God, and worship. But from the 4th commandment to the 10th commandment is for the harmonious living among men. So if you na iwu Chineke nyere mmadụ bụ etu mmadụ ga-esi wee bi ndụ dị mma ka ya na Chukwu wee dị na mma. Iwu nke mbụ wee ruo na nke ịtọ. Iwu nke ịnọ wee ruo na nke iri bụ etu mmadụ ga-esi dị n'udo wute mmadụ ibe ya. So ịghọtago na your existence here on earth has parampenable. You will live life for the glory of God Almighty, the creator of the whole universe. You will live life for the benefit of fellow man. Yes. So ndụ ịdị n'ụwa abụrụ sọsọ ndụ gị ka m na-akọwara gị. Ụwa bụ ụwa Chukwu. Ndụ ịdị kwesịrị ịdị adị ndụ for the glory of God Almighty. For the glory of God Almighty, you will be living. And because of His glory, that's why you are still alive. So your life existence will represent
the wish of God Almighty, because He created you. So ndụ ị na-ebi na etu isi ebi n'ụwa gbasara Chineke. Ịghọtara ya? And ndụ ị na-ebi n'ụwa na etu isi ebi ndụ gị gbasakwara mmadụ ibe gị. Because we are here on earth to be cause of joy to follow human being who will come across us in one way or the other. Onya ka eji asị na mmadụ bụ chi ibie. Mmadụ bụ chi ibie. Ịghọtara ya? Yes. Mmadụ bụ chi ibie in the sense that na ọ bụrụ na ọkọkọba mmadụ ojekwu mmadụ ibi ọkọ ya. So you must live a life and be cause of joy to other creatures, fellow human beings. So one day they know why you are not living in this life just for your own sake alone. In this life you are seeing each and every human being nwere uniqueness. Chukwu okike tụrụ anya n'aka mmadụ na onye a ga-ebring for the benefit of this world. Yes, atụrụ anya na ndụ na onye ọbụla nọ n'ụwa ga-abụrịrị a cause of joy to other creatures. So you can see, because na ọmụmụ amụrụ gị n'ezinụlọ nwere ikwu na ibe gị o wetara joy. Ọmụmụ amụrụ gị n'ezinụlọ wee ekpere ikwu na ibe gị kpere. Ọmụmụ amụrụ gị n'ezinụlọ bụ ekpere nne na nna gị kpere ka Chukwu okike gọzie ha, wee gọzie ha site na inye gị ka ị bụrụ nwa wee nye ezinụlọ be nna gị. So ihe nna-achị ka nkọwagodo gị ihe abụ, my message today is more of admonition. I came today with message of hope to tell you na ndụ ede bụ for a reason. Ndụ ede n'ụwa bụ for a reason. Ọ bụrụ ọsọ gị nwa, ọ bụrụ ọsọ ka o wee benefit gị, ọ ka o wee benefit other people that will come across you. So from today going forward, if you are not cause of joy to people around you, yes, then you have not started. You must live a life, your life will get of great help to people around you. That is why you are here. So here na-achọ ka nkọwalụ all this while bụ ka ịghọta na ndụ ede, you are not the sole owner of your life. Enwere ndị bụ role model ha. Enwere ndị na-enegara gị anya as their auntie, as your mother. Onwere ndị na-enegara gị anya as their brother. Onwere ndị na-enegara gị anya as their uncle. Ịma na ndị Igbo na-atụ ilu si na nwanne onye na-agba aja egwu ọkụ iko a na-akụ ya. So if you bring shame to your family, ọ bụrụ gị nwa ka shame na-eme. Nwere ndị shame gị na-eshame ha. Ndị Igbo na-atụ ya n'ilu si na nwanne onye na-agba aja egwu ọkụ iko a na-akọ nwanne ya, maka na shame nwanne ya na-eshame ya nwa na onwe ya nọ. So ihe na-achịkọwalụ gị bụ na ọ bụrụ na ị na-ebi ndụ dị mma, o nwere people washers n'ọnụ na-ene gị anya. O nwere ndị ịbụ their role model. So those people ahụ ịbụ their role model ga-feel disappointed ma ọ bụrụ na i jiri aka gị too onwe gị ule. Ịghọtara ya? This life you are seeing nwere ndị bụ ha na-elota na-ebu their auntie, ha na-elota na-ebu their uncle, ha na-enwe aṅụrị na ha nwere big auntie, na ha nwere big uncle. Have you asked yourself, how will these people feel when you too onwe gị ule by disappointing them, by taking your own life? Okay, ewu nwa okorobịa ma ọ bụ na ewu nwa agbọghọbịa, o nwere ụmụnne, ị nwere siblings, ị nwere ụmụnne, ị nwere relative, ị nwere ndị nna ochie, ndị na-look up to you na ị ga-abụ mmadụ echi. O nwere ndị na-ahụ ha na-afụ gị ha na-enwe aṅụrị. Now, have you think on your own, how will they feel mgbe ha ga-anụ akụkọ n'iji aka gị gbuo onwe gị? Ịma na ha ga-adị disappointed at you. Yes. Have you considered the pain you will cause them? Most of them, ebe ọbụla efuru egburu mmadụ gburu onwe ya, ndị mmadụ ga-abịa ebe a na-asị why now
ife enyi nwa why kedu ihe bụ ihe ọ bụ ha ga-abịa ebe anwa sị John, why do you do this? What is the problem? Do you know why they're saying why? They are disappointed at you. Kedu ihe batara iji wee mee etu a? Kedu ihe ọ bụ? Kedu ihe wụ your problem? People normally go into depression because they don't understand how things work. And because they don't understand that their destiny is in their hands. Stop blaming anybody for your failure. Any day you stop blaming anybody for your failure, the man is garden do. Madam Bobo na epụtara oge ọbụla ị na-ebulem mmadụ. Ị na-ebulem ya uncle, na-ebulem ya auntie. Na o mere ọrụ nke a, ma o mere nke ọzọ. I can tell you, ọgwụ auntie mmadụ ka ewe abụ tomorrow. Uncle mmadụ ka ewe abụ tomorrow. So people will start blaming you because whatever goes around comes around. Yeah, you should take your destiny into your hands. Stop blaming. Why you are blaming others? Because you expected so much from them. Look, my bro, your uncle, be responsible for whatever you are passing through. In where disappointment, you expected so much from your uncle. In the last day. Na asị maka na uncle gị na o kwesịrị ịsụ n'university na o kwesịrị gị mere nke a na o kwesịrị imere nke onye gwara gị okay gị nwa na onwe gị jikwa onwe gị kere nke imeri ya nwa so because na ebu uncle ya responsibility gị ga-abụ nke ya then ejizi onwe gị for your little corner. How many people have you helped? Ka uche ga-abụ na as long as na-ewe mmadụ nọ n'ụwa ndị mmadụ ga na-ehelp gị na-ehelp gị na-ehelp gị iduzi onwe gị what are you bringing to the table to do what is called striking a balance? Okay, what are you bringing to the table to strike a balance? So for you to be expecting your uncle or your auntie to do one or two, you do yourself kedu ihe imego that your auntie that qualified you and kedu ihe imego rie mere iji wee deserve that thing anyị na-achọkwa mere kedu ihe imego just name one. Okay, for the fact no your uncle no your auntie automatically na deserve go ka emere gị nke a ka e ghere gị akwụkwọ eziokwu. You are fooling yourself. That is the problem. And when that thing anwa in a live na paradise ụmụ mmụọ mgbe nweta ozi that thing anwa depression will set in, disappointment will set in. I can tell you have to wake up. I can tell you no nwere ndị ọnọdụ nwoke ọnọdụ ha mma ọ bụrụ na esi na ọnọdụ ha ajọka my dear pay a visit to UNTH, yes, teaching hospital. I'm a living witness. There was a Sunday many years back. Here na Erugo, not less than 20 years. Well, one day, once I can meditation, once I can do teaching hospital, where by an award. My intention book can go visit and the man no gas an award. Nyeho kumba mume. Probably barely hair better. Mary ho menki me better. Etum werike. Then my mission bona, I will be able to go any ward as many as possible. Mwerike job for the day. My dear, where ban award the first word on batter, I couldn't even finish it. Yes, those open word. Abatan na that word. Wherefore a young guy, okwu ya dị n'enu, okwu this guy adịgo n'enu maka accident well for almost 3 years. Osim bro, na okwu ya dị n'enu bụ etu aka okwu ya si hang ya n'enu for almost 3 years. N'ihe a na-ekpe ebere ukene mgbe ya ga-apụtakwa were okwu ya na-agba azọ n'ala fue mfu butu anya wee kene Chineke. Sisi ihe aka ọ gwara m the thing really touched me. Na enwere m ike ị na-ekwu okwu nnukwu ego ego eji eme odogwu ego nwere ngabasị ya ka ị na-ekwu okwu mana o nwere onye ya met ma ọ bụ onye tọrọ gị atọ
na-ekwu okwu ka ya pụtagoro ụzọ okwu na-abụ n'ala. Ị mana ka m si na nke onye apụta mụ na ya kwucha njekwa na nke another person iru ebe a ihe afụ ma ndị bụ they can't even pass urine, ha bụ urine ha n'aka. Ịfụ ndị bụ na a na-etinyere ha nri mana ha esiro n'ọnụ wee na-eri nri. Ịfụ ndị linụrụ ya isi, ịfụ ndị tagoro ahụ tachacha ahụ dị nnọọ ka nwa n'ofu. Ịfụzie ndị akwụkwọrị ihe niile n'imi mana ebe niile akwụkwọrị ihe n'imi mana ebe niile ma ọnụ kpuchiche everywhere, ọ nọ n'oxygen. My dear, agara m up to 10 beds ijefu ndị mmadụ. Tears started flowing from my eyes. I began to cry to the extent that I abandoned going further, but I couldn't control the feelings. When I came out, I said, God Almighty, thank you for the gift of life. Ndị Igbo na-atụ ilu sị na nọọ ndụ bụ isi akụ, na onye dị ndụ na-atụkwute ihe ọma. Once there is life, there is hope, my brother, my sister. Ọnọdụ ahụ ị na-asị, o nwere one woman chatịrị m yesterday na-atụ arịrị na-akụ ọta n'ọnọdụ ya aka njọ, n'ọnọdụ ya aka njọ. In fact, na ofu nwa ya mụtara amụta, nwa dị 19 years, ya kpọpụrụ bọyị jee na bọyị na-eme aka ntụtụ ewetu ya na bọyị. And nwatakịrị a na ọdụ ka nwatakịrị hope ya, the last hope o nwere. Then nwaanyị a wee na-ebe akwa wee na-asị m fat na ya na-akọnsidazi biznes ya na onwe ihe na shop ya, na ya na-akọnsidazi na shop ka ya gbuo onwe ya, ka ya end ya. Wee kasịgo ya obi si ya, if you end your life today, it's not an option. If you end your life today, you have not solved any problem. Believe in me. Yes. Si ya na you end your life today, one, keri ebe nwatakịrị ya na-akpa aja agwa kwesịrị ka gị ụmụnne nọrọ. Ọ bụrụ sọ onye nwụrụ anwụ ka a na-emezi onu, a na-emezikwa onye dị ndụ onu, ka ị nọrọ na-agbaziri ya na-agwa ya n'ụzọ o si bụ ụzọ ga-edestroy ya. Gị nwa na onwe gị na-achọzi ka ị gbaa ọsọ, ya ị bụrụ ọfụrụ ọsọ gbaa ọsọ. Ghọtara ya? Gị nwa na onwe ya na-achọzi ka ị gbaa ọsọ, ịgba ọsọ ọgụ nwa gị anwa, kedu onye ọ ga na-look up to? Maka na ọ ga-adị devastated. Ndị izi obi ga-ekoropụ ya. Ebe nwune dị etu a ka ka nwune ya adị. Ebe nwa gị na-akpa agwa etu a, gị nwune na-adụ ya okwere omume. Now, kedu ka ọ ga-adịzi mgbe ị dị no more? So what am I saying in essence? Ihe m na-ekwu in essence bụ na-agwa ya ga-ejikwa n'aka gị gbuo onwe gị. Ụfọdụ ga-asị let me just end it. Ụfọdụ asị na disappointed ha. Na relationship disappointed ya. Na gịnị nwere disappointed ya maka ihe na ọ chọrọ ka I just want to end it. Onye gwara onye na end ya. Ma ịdị onwere ihe end. Ihe gbara ụwa ọsọ abịola. And nwa okogburu jụ na ọya egbo ntụ ụtụtụ wee jewe ebe ọ chọrọ ije. O jekọrọcha bata ya na ntụ ya, ntụ ọla o debere ga-anọkwa na-echi ya. Ị ghọtara ya? Ntụ ọla o debere ga-anọkwa na-echi ya. Onye etu ndị Igbo si atụ ya n'ilu na oke ogboro gara igbo ntụ ụtụtụ, o jecha abata ya na ntụ ọla o debere anọ na-echi ya. Maka na mmiri dọrụ na-eju dọrọ nwa nkịta. Ọ kpara nkụ ahụ siri ngwere bịara ya ọrụ. Ọ nkụ onye kpa n'ọkọchị ka ọ ya anya n'udu mmiri. Gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụrụ na ịgba ọsọ abịola, ịgba ọsọ si na ọ na nsogbu akarịala ka ịgba ọsọ, nwanne o nwere ebe ị na-agbaje. One thing about life is that if there is no challenge, there won't be any champion. If there is no test, there won't be any testimony. You must pass exam before you go to next class. Ọ bụrụ onye alụrụ orie na-achịkwa ngwakwa gị na ndị Igbo na-atụ ilu si na onye lele nkịta goro enwe ihe ntụkwu ka dọkwa na bie. So isi ka iteke ya life na ịta ga afụfụ, I have suffered, I want to end it. Nwanne nwere ihe ị na-end. Ihe ị na-end ọsọ ka ịgba, tomorrow you continue where you stop.
That is how life is. Let me explain to you, because you know how things work in creation. In this creation you are seeing, each and every one of us, edegology destiny, waka here on earth. Middle from kindergarten, ntakara, primary school, secondary school, university, that is mahadum. Etu a goes where in our life existence. Onya matara ụfọdụ ndị mmadụ behave sometimes and me emere ha ebere maka na o nwere ụfọdụ ndị mmadụ ka nọ na low class. O nwere ụfọdụ ndị mmadụ ka nọ na low class in life. So ndị ahụ nọ na low class in life. Ịghọtago ha ka na low. So mgbe ụfọdụ ndị mmadụ kpaa agwa mgbe ụfọdụ ana m ele ha anya na ha ka bụ ụmụntakịrị, na ha ka bụ ndị a na-agba ndị nta akara nurseries, kindergarten. And me ebere because they don't understand how things work. Ihe nna achị kọwara gị bụ na ọ bụrụ na no good morning tọta, how are you? Ọ bụrụ na ị nwere ike ịsurpass that exam enyere gị life nyere gị, that exam life nyere gị bụ challenges of life ị na-afụ na ndụ a, ọ ihe ule ka ọ bụ. And inene ule a pass ọfụma, ị nwee ike fee class. Ihe ọmụmatụ, ọ bụrụ na ị na-agụ primary 3 in a school where things work well, onye mana nature adịghị enye nature bribe ọkwa ịgba. Ọgwụgwọ ndị na-enye bribe na school unu adịghị enye nature bribe. You must pass elementary 3 before you go elementary 4 cure ED. So nwere ihe ga-emekata na ị dara elementary 3 ị gafee elementary 4. You must repeat it. You must repeat it. Ị ga-repeat gị die onwe school ọ ga-abụ ọ bụrụ nwere ebe ị ga-adaluo ya agbọrọ ya pass and fell out. Ịghọtara ya? So ọ bụrụ na ebe ya adaluo ha emeghị ihe a na-agba ime mmadụ expel. Ha emeghị expel maka na ewe a disgrace to that school, to that institution. Etu a ka life nwere ike isi meghe expel ma ọ bụrụ na o nwere ebe ị ga-adaluo. A man only a disgrace. Export ya book, ya name from the book of life. On ya total annihilation in an unaukwa definition. Yes. When I say you take life, okay? You take your life. Here about une challenges of life he face it. But he couldn't face your challenge and overcome your challenge. He bought sog. One neighbor ọsọ in your next word, he can continue every question. Ọ nwere ike in ụwa anyị ji wee gba ọsọ ọgụ si ka igbuo onwe gị afụfụ ka ife esiri o wee dị ka ịgba ọsọ oke ịgbachizi ọsọ ebeje n'ụwa ọzọ enye gị m iribe. Ọ dị possible? Ọ dịrọ possible because no ihe onye kọrọ ka ọ ga-eri. Whatever you sow is what you reap. Ọ bụrụ na ị kụrụ mkpụrụ ọma kwesịrị ka iribe eribe, ọsọ gị gbuo onwe gị ịbịakwa ụwa ọzọ ị kọntinu na ịta afụfụ. Ịghọtara ya? Ị ga-atagide afụfụ tiri pas anya gbule nwee ike wee gafee na another stage of enjoyment. So ọ bụrụ na mmadụ na-asị gị na ị na-asị ka ije gbuo onwe gị ka ị wee nwee ike gafee na another exam, my brother, nwere ihe dị ka ụdị ife a adọrọ at all. So ihe ị ga-eme bụ ọ bụrụ na ị na-face challenges of life, ihe ị ga-eme o nwere one thing that is paramount that you must do. Fruit in Shin says, tough time never lasts, but tough people do last. Yes, he need the consistency. He need to change the format. He need to this thing I'm doing. It will save your life now. I'm not getting results. Can you ever time I'm adding what result? Change the type of friendship you keep. Change your mentality. Change your things. I got here. No one will go to see a window. Let this I got here and scan the matter away from you. Check your din so. Join the winning train. There's on day now add the value. They might hear what somebody can do. That method they are using that have not been paying you for years can never pay you. So I want to continue with that your mentality and keeping such friends you are keeping. You will never succeed. So here na check while game
All that things are not moving where they should be. Look up to successful people that have experienced it in life and they succeeded. Let me give an example. If you want to start transport business, and you want to be successful in transport business, who will you go and seek advice from? Who? Is it Kabu man? Not a street again. Kabu man, not a street again. Taizia Bugora. Onyaki here where they do advice. It was around the transport company. Kigejin and God is good. Kigejin and young shall grow. That one on a transport business is go successful. Koroni geje kwụsị ya tụnyere alụ na-echọrọ ịba transport business. Ọ kabu manụ nyagodogo tazie ka nka egotawuro tazie ọnya ka ihe ejeju. Ka God is good ndị megoro ọnụ transport business dị successful. The truth of the matter bụ na tazie man ị na-ejekwu does not have the format. Maka na ọ bụ na ọ nwere format, mmadụ a na-enye ihe ọ na-enwere. Ọ bụ na ọ nwere format, ọ ga-use format anwa and the taxi business ya ga na-aga n'ihu. Mana whereby onwere the format and no ya taxi ya dị aga n'ihu. So ọ bụrụ na ị chọrọ ịba into transport, ije for ndị dị successful na transport business. Eji m n'aka na ịghọtara ihe m na-achịkọwa. Ihe m na-achịkọwalụ gị bụ na ọ bụrụ na things adị aga, enwere ndị ị ga-ejekwu atụnye gị halo. Ọ bụrụ ndị a ndị nkwụ ndị a gị na ha na-eso na-eje na baa na-aṅụ nkwụ na-akụgheri so nkọgheri ka ọ na-akọ. Ọ bụ ha ga-atụ ịga alụ. Ha nwere the format wee so bịa na-aṅụrụ nkwụ na bịa palọ. Ha nwere the format. So ọ bụrụ na ị chọrọ think successful, think like the wise people, think like successful people, and then that one ka ị ga-eme as your friends. So na-ebiagolo ihe na-enwe ka ihe si wee dịrị gị, ị contemplate na isi ka iwepụ ndụ gị. One, in the spiritual realm, ikpe mara gị. Onye agbata na ifu anụ onye kwụrụ ụdọ. Ifu anụ onye kwụrụ ụdọ. Asị ka eje chọwa ndị na-akpụ alụ, je chọwa ndị nri descendant ọha nwa ndị ya abịa kpụọ alụ butuo onye bụ onye. N'aka agbụrụ si na-abịa, anyị je chọba anyị si anyị jee na onye dị etu anyị gwa ya ịkasị arụghị ihe ị nidiri. Ihe a ga-eji mee ya maka na o mere alụ. Yes. Ifuru ya? So, na onye dị etu a mere alụ. So in life, nature does not permit you to destroy life, destroy what you cannot create. So whenever out of your own negligence, you destroy what you cannot create, then you face the consequence. You face the consequence. So note it today that you are not permitted to destroy what you cannot create, which is life. Ihe ọbụla na-eme na ndụ gị today. It's just a matter of time. And I can tell you, in a matter of time, once you made the right thing, the needful, you will surpass it. You will come out victoriously. Yes, you will come out victoriously. So what are you going to do? Even if you hear the siri my dear, and want a time for everything. And want a time, only he gave me to stabilize things. Make sure, one, things are so difficult to you, that's why you want to kill your life, right? Only he was reme. I don't have isi aka wee na-agba ụrịọ. Ị ga-eche goro your spiritual life. Kele connection between you, your chi, your ezumezu, and the entities of powers. Is your relationship with them. Makana spiritual control the physical. The relationship with you mmụọ so gịnụ or the cordial. I want to draw cordial. We don't go to build a cordial relationship with you and your spiritual forces. Makani here they see that kronya career. Work, check on your own character. Your character or the irritating. Your character on a booking and them mother make or here. Them man are so overall wallet. No, they are from mother. Oh, go on your chori in the gaka. Ndị mmadụ gị na ha mekọgoro ihe ya asị ọ bụrụ ogworo onye a na onye a bụrụkọ mmadụ and true and behold onye a nụpụ isi je emekọ wute gị nwa ite yule
enwere ike ihe na-ebute nsogbu ihe na-pass through. One is either the problem is from spiritual. Yes, because you have not done what is expected of you. Spiritual, enwere ike you have not done what is expected of you. Ma ọ bụ na your character, your life is nothing to write home about. Ị bụrụ onye a ga-atrọst, ịma na na-ebuild brand, ịma na character gị mata. Yes, ị ga-ebu somebody, ị ga-ebuild good brand. Building brand, ị ga-ebuild good ka ị bụrụ onye a na-atrọst. Ị bụrụ onye a awụ gị na mmadụ mekọ ihe, ọkwa ịrụghị ụgwọ na akaụntụ, ikuchie ego, rie ọnya, rie ndọkọrọ. Ịmara na ị na-eme etu a na ị ga-ebutere onwe ọrụ akwụ n'ụchụ, maka ọ nwere onye iyi eri ego one day ma ọka igogo maka no come back. Ọ nwere onye ị ga-eri ego ihe agba ụchụ mana mmụọ mana mmadụ. Ọ nwere onye iyi eri ego nwee problem. Inwe problem ahụ ị na-agbagharị from one spiritualist to another, and the problem solution ama abịa. Ị nwere ike na-eblem ya spiritualist, mana ọ gụnwa maka na ọ kpara nkụ ahụ si ngwere bịara ya ọrụ. Check your life. Ị bụ somebody na-awụ gị na mmadụ mekọ ihe, irie ego, rie ọnya, rie ndọkọrọ. It's just a matter of time. You destroy that favor that is coming your way. So, ọ bụrụ na ụdị ihe na-eto na-eme na ndụ gị, bidogoro kịta mewe restitution. Bido tata wụchagba onwe gị. Bido tata biwe ndụ dị mma. It will still take some time for you to recreate good image in the eyes of people. So ihe ndị a ka ị ga-eme. Ị contemplate kwa na igbu onwe gị, maka na igbu onwe gị alụ ka ihe dị n'isi gị. And I can tell you na alụ ogbu igburu onwe gị nwere ike ibutere gị next 20 years punishment. As in, ọ bụrụ na ị reincarnate again, ị nwere ike ịta afụfụ ya for 20 years. Do you know what is blood? Blood is thicker than water. Do you know the pains and disappointed ndị niile believe in you get feel by hearing your demise, that your demise is not natural, that you kill yourself? Do you know the pain you cause them? Do you know frustrated Hagadi? Do you know disappointed Hagadi? All those things have boomerang back to you, the originator. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send the message na WhatsApp 0813 8243 871. I repeat, 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngozi n'isi ndị children of the temple, yana n'isi ndị friends of the temple, yana kwazi n'isi ndị niile na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa, yana kwazi ndị ọzọ dị iche iche, ndị enyi anyị, ndị ihe anyị na-eme na-amasị, ndị na-anọ na nsọtụ ụwa dum na-aga ọfọ na-ayị ayịyọ, na-agbakọ ụmụ mmụọ nọ na Ugochi ọdịnala temple maka ngozi dị iche iche. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sịrị m na chi afọ ya fọtara unu ihe ọma. A sị na ihe ọma dị iche iche ga-emere n'ụbọchị taa. Agbakọ m ndị njeru nke Chukwu ndị na-agagharị na-eme mma, na ụmụ mmụọ na-emere Igbo ihe na ihe Igbo na-emere ihe, na ụmụ mmụọ ihe Igbo ji dị ebube. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ka ha na-agagharị na-agọzi ụnụ, na-agọzi ụmụ Igbo ebe ọ bụla ụnụ anọ na all over the world. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ, ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ. Ekelekwa m ndị enyi m metara onwe m. Yes. Ọ bụrụkwanụ na o nwere reason iji wee chọọ ka ị chat Ogbuefi Eze-Ana Ugochi direct na my personal WhatsApp number. Send their message only 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Share it.